Yeah, viewers all over the world. As you already know, my name is Ogbuefi Eze-Ana Ugochitubelu Oraifite. I'm an ancient high priest. I'm onye isi nchụaja na Ugochitubelu na temple. Anyị na-agba afọ mmiri emi dịkwazị ọlụ mmụọ ichiche. Abụkwazị m onye isi nchụaja na ọdịnala Restoration Evangelical Mission bụrụ onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me a priest or an evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa n'oge awa nke eziokwu isiokwu anyị bụ knowing the name of Yachi. Yes, ọtụtụ ndị mmadụ agba na mbọ dị iche iche ka ha mara onye bụ chi ha by name, and I keep explaining to them that na the way and what they are searching for sometimes they beyond their comprehension. And with ihe omimi that surround the mysteries of life. Na mmadụ ịchọba ka ọ mara onye bụ chi ya by name, ọtụtụ ndị mmadụ they end up knowing the name of their incarnator. Marona Yachi is the spark of Chukoke in you, which is the spirit, which Ikenga represents, like Ikenga Suchibi. Then Mana Enwelo, someone in your lineage, which longed, which prayed for your coming. All but now if they are too close to your father. He may have told you so na better. He prayed, nay, I'm not one walking, and young one walker and egg. So his only incarnator is as a result of who interceded, who prayed and wished and longed for your coming. But not that, not the same personality, no. Chigi na biano when I have a chigi choloke or a beer on earth. Because of the purpose and the huge way na chibiano, one I can just na holding the but before I cover him there, before we dive into the less important announcement, Echefuna, I'm neighbor side of the temple, Echefuna annual festival live September 15th. After Anya no be no outside of the temple, got participating here in Obodo Ibo, Nigeria. Yen we keep your woman, and we keep your chat. This festival is a special festival. I work here was in the Mid-Colonial Festival. Okay, Boabo. I don't know issue right now. Now, Montreal Festival, I miss Montreal Ritual. Go on, go strong, and I can even make it in all over the world. Distance is never ever in all we do in the temple. Yes, this sort of pleasure got the temple. Chuaja, go for Kubi in this way. The friends of the temple, children of the temple, members of the Restoration Evangelical Mission and Consecrated Group. Taka is made in the last day of the month. Achayabaja, Mesaraka. Yes. So on this way, Nayabaja again, what Anchikoten and their WhatsApp numbers. I say, oh no, we don't share testimonies on social media. But when there's your TV, or not necessary, know why we are here. When I can tell you that you never know where I am. Now, I want to show you any he gave chat on WhatsApp. Make token donation to the account number you put on your badge. Although you have 3 prayer requests, I get even altar. Naturally, not go for each again on one. Yes. Now let's proceed. I want to know Jim and Ankusia. My WhatsApp number remains 0805 7837 672. Let us pray. Mana before I may encounter, I go to here. Equestrema. Here I can you makia. Knowing the name of Yachi. Man, my check or what again? Name will propose each way during this particular earth cycle. We only know one now, never for the first time. This particular cycle, more than a madam. Each cycle, maybe the Mamunia and Bonia are passing on. One cycle has ended. This particular cycle will propose why you are here on earth. And the Afonian are here. Afa nna barage bụ afa chigi. Ije na-echu afa onye ọbụla. Afa onye na-achọ bụ onye prayed, intercede for your coming bụ your incarnator. Mana agwara gị na mgbe ọbụla ị chọrọ ife iri chi gị, don't divide them. Don't say onye ụwa and chiche. No. Feed them together. Only but I need feed them man that she only one man at temple or chi na moso chigi, the kenga chigi.
nor again a hassle. Feed them together. You know why? Chigi body they are getting into the spiritual you. Why ya reincarnator who no we can run Namotaran Nagamob, Namotaran Negimob, Sunikuna Mob, Sunikuna. That in the people that long care were morgue, they prayed for, they interceded for you coming. When they came behind a baby for your coming, they went to Miri, walk on them the Hanyaka, Kamogi, Mawhejena, no, Mawhejena Nana. More they finish Hunanyang. On Yabuna, Bahane Vegas and a chicken and most chicken Wanyang, because Danyang interceded with ya relative. Couldn't more, we couldn't better Kamogi. Oh, but I never have an abafa chicken, as no Gusu chicken, more never one young, more new 1 million. Danny never did Tiaraka, Macobiag. I told can go a simple way is easy. Now we only want to feed them. You got honey no swallow haja, maybe you cover and nip. The radio cup and the radio representing the masculine and feminine energy. However, don't separate them. Have one purpose. However, than the Boja when Wechi and Way Kinga. Kinga representing the entire forces. Body chigi is music. Then the image representing the incarnator. But that one unit. Mogi Buya spirit, ya chi, ade afuyanya. Maluna ya chi, abronya wani iri okoko ma wewe buria. Malokwa na onye wage wukwa mmụọ ka ọ bụ na ọbụ ọkwa nyanwa na-eri. Mana ihe dị mkpa bụ ncheta. Mgbe ahụ esi niile efiri chi, what does you mean? Yatara ya? Aha. Kiri ihe o menere. Ihe niile abụ ihe anyị chọrọ ka anyị kọwara gị ka ịghọta ya na-esoela anyị. Now, being a feed chigi does not mean that that spiritual chigi na be eri no, but all recognition. Aha. So Maria na chiko wala ge maro na chigi na moso chigi no mezu so chigi one. And they just na cho ka eje cho wala ge mara afo onye noro wo. Ehi na cho wa afo onye noro wo bra ya afa chigi. Chigi bu afa chigi bu afo ye na asa kita wa afa chigi. Yotalia. Then ọbụzie na enwere ogo ọkwa dị elu mmụọ nyere gị mmụọ nwere ike ịbakwasị gị afa iyi eji wee jee ozi. Example, do you know, let me tell you what will shock you. Do you know na pope a na-achị kịta ị ma na afọ ọ na-aza na abụrụ afọ ya mana because of na enyere ya ọkwa dị elu wee jezie ya afa o wee teki ya afọ ọfụ ọ ga-eji wee jee ozi ya dịka pope the point chief. Let me shock you. You know, Ogbuefi Eze-Ana Ugochitubelu is not my real name. Mgbe m batara n'ọdịnala m na-eme meditation kama ezumezu gwara m sị m na chi m ga-etube m na afa m ga-eji wee jee ozi ya ga-abụ Ugochitubelu. Ịghọtara ya? Then afa mmụọ bara m ndị na-eso m from 2020 before then amadugo na afa m na-aza bụ Ugochitubelu. Na mo chiziri ọzọ Eze-Ana wee adịa Eze-Ana Ugochitubelu. Ndị na-esokwa mmadụ mgbe m bịazi gbaa ọfala ọzọ Ogbuefi gbuoro ụmụnna m efi gbuoro ndị nze na ọzọ efi gbukasị efi everywhere ewee tinyezielu m Ogbuefi Eze-Ana Ugochitubelu. Mana afa m ji eje ozi bụ Ugochitubelu. Afa ka eji mara nna mmụọ. Ịghọtara maka iji ozi m mmụọ wee baa m aha. So etu aka ka mmụọ si wee bụ ọtụtụ ndị mmadụ aha mana afọ ije ozi gị n'ụwa gbanwa ịnọ na gross material world. You are about to enter this gross material world break another ethereal world. Mgbe aha ka mmụọ na-edotu etu ije ozi gị ga-esi dị n'ụwa wee baa gị aha. Aha afọ agha abalị enweghị ike site n'aka nne gị maọbụ n'aka nna gị wee kwupụta ya. Example, abalị m Chukwu nọnyere m ansịnsị abalị na Chukwu nọnyere m Chukwu na-anọnyere m. Afọ abalị m Chukwu nọnyere m maka ije ozi m n'ụwa na anụ arụ a. So afọ abụ afachi m. Ịchọwa afachi m afọ abalị m ụwa nyenwa afachi m afọ Igbo ma nyenwa afachi m. Ọ na-esi na-achọzi afọ onye nọrọ m ụwa. Then enwere m ike gwazie gị na ọ nna mụtara nna m. Ịghọtara ya? Mana ene idiom afọ ihe niile dị afachi m.
to operate in this gross material. I'm a neighbor here we hear a little bit omimi. But you know, so you will get higher and deeper knowledge. Can you say that? Chat me on WhatsApp 0805 7837 Let us pray. Ekwem na Chineke. Ekwem na ọdị ihe siri m ike nke Chineke na-apụghị. Ezi m ụzọ ga-esi lụgbuo ya n'ihi na ọ mazuru ihe niile. Obi m siri ike na Chineke emeworo m ya gazie. May the blessings of Chukwu pụrụ ime ihe be with you all. May you be protected, may you be blessed now and forevermore. Ya gazie, udo dịrị